Ehihie ọma nọ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama. Anyị na-akpụ alụ. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taa bụ ihe ị nwere ike ime dịka onye ọdịnala Igbo ka ukwu wee sie gị ike n'ala, ka ụjọ wee pụọ gị n'ahụ, ka ị wee pụta ihe, ka ị wee dee ude. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa nyewe afa chọta na Facebook. A sị nka taata bụ chi taata bụ orie ritere anyị ihe ọma, ka ọmaka mere anyị. Anyị gbuo n'ike anyị bute mma, anyị gbuo n'azụ ka anyị bute mma. Anyị ga-ajụzụ ka afịa ya mana ka afịa onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ ise. Ihe m chọrọ ka m kụzie kịta bụ ihe onye ọdịnala Igbo ọbụla kwesịrị ime ka ị wee pụta ihe. Nke mbụ na mbụ na ọchị bụ ụzọ, ọchị ji oke, ọchị nwe ndụ. O nwere ihe ọbụla ị nwere ike ime ka ị wepụta ihe ma eweziga chi gị ikwutoro gị. Ọ ya kpatara na o nwere ka nrụ ọrụ mmadụ ọrụ ọbụla na-ebughị ụzọ kpọtuo chi onye anwa, na ọ bụrụ onye akpọtụbeghị chi ya nye chi ya ihe. Nke mbụ ka m kọwalụ ihe ị kwesịrị ime asị onye ọdịnala. E kwuru na onye ọdịnala kwesịrị ịma ihe o kwesịrị ịma. Nke mbụ, ọ bụrụ na ịbụ onye ọdịnala mana ị ka na-enwe mmụọ egwu, ịkọ nkabero imeribero mmụọ egwu, ị ka bụrụ onye egwu na-atụ, ịma na ebidobeghị. Imeri mmụọ egwu so n'ihe izi na akwụkwọ dị iche iche m gụgoro, akwụkwọ obere dị iche iche. Ka m weregodo nke ndị ụka ọbịa wee maa atụ. E kwuru na akwụkwọ ndị ụka ọbịa bido na agba ochie wee ruo na agba ọfụ, from Genesis to Liberation, fear not. E kwuru na ụzọ ebe 365 times na akwụkwọ ndị ụka ọbịa. Ka m weregodo sọ nke a wee maa atụ, mana e kwuru na akwụkwọ ndị ụka obere dị iche iche. Ị bụrụ onye ọdịnala mana ị ka nwere mmụọ egwu ibidobeghị. Imeri mmụọ egwu so na mmụọ ihe izizi ị ga-eme. Nke mbụ, kpọtuo chi gị ka chi gị kwudoro gị. Na chi onye nyere chi ekwu n'isi na-achị ya wụ. Chi onye adịghị n'izu n'isi na-achị ya wụ, ma ịnuo na ọ bụrụ na chi ga-ekwetara na atụmatụ ndị ilo na-atụ n'ebe ị nọ, o nwere nke nwere isi. So ị ga-akpọtu chi gị, bụrụ onye na-egburu chi gị anụ, na-achụrụ chi gị àjà. Ka mmadụ ga-atụ mụnwa bụ dibịa, ana m egburu chi m anụ every month. Ihe m ji eme ihe bụ maka na m bụ dibịa, na mma n'uru ọbara wee chụọ àjà. Nwanne na-achụ àjà, onye na-achụ àjà, ihe adị eme ya. Onye ka a sị na givers never lack. Ihe emewe gị, onye ọma na-ege m ntị, ị ga-emewe, mana ọ maka na ịkpara uru mara uru ọ bara. Ụfọdụ ụfọdụ n'ime ụnụ na-akpọrọ ndị mmadụ, ndị enyi unu jee na bịa palọ, jego ihe mmanya anụ ebe a ṅụọ nkwụ 20, 10,000 ekwu ụgwọ. Mana ọrụzie ka inye gị chi gị ihe, imewe aka gọm. Ịmarọ na etu ahụ ịma mmadụ si wee dị mma, na etu a ka ịma mmụọ si wee dị mma. Ịmarọ ọ dịghị ka ị ga na-emewe ị na-enye chi gị ihe every month, maka n'ihi na ịmara uru ọ bara. Ihe ọ bụla i nyere chi gị ga-enye gị ya in multiple fold. Yes, ebido nyewe chi m ihe, bido nyewe everyday. Mgbe m batara ọdịnala ọfụ, mgbe a bụrụbara ndịbịa, nyewe ya ihe, ọ na-enye m ihe, na-enye ya ihe, ọ na-enye m ihe. N'afọ aka na-enye chi m ihe. Ihe ama ka esi enye chi gị ihe. Nke ịbụọ, ya ancestors, ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị. O nwere ka anyị si eme ya, akpọkọta ya, kpọọ ndị ichie ebe nne onye nna alụ n'ọrụ, ma ndị ichie ebe nna m. Na be nna m arụrụ m agwụ, adọtụrụ m ha, ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna, kpọtu ha, gwa ha n'ebe a ka mmanụ wee na-enye ha nri. Etu a ka o si ka eme. Ọ bụrụ na o nwere onye mma alụrụ ọrụ, detu a mbụ dibịa, o nwere onye mma alụrụ ọrụ, mmanụkwa n'ihe ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m n'ebe ahụ nụrụ ha, kpọtụrụ ha ebe a ka mmanụ wee kpọkwa ndị ichie ebe nne onye anwa ma ọ bụ ndị ichie ebe nna onye anwa nọrọ ebe ahụ wee nye ha oke ha, nyere ha sacrifice. Ndị ichie ebe nne na ndị ichie ebe nna ma bụrụzie ndị aka ebe. So ị na-enye ya ancestors ihe, mgbe ahụ onye anwa na-enye ihe, ọ bụrụ na ọ na-alụrụ ya mmadụ,
mma na ebe a kpọọ ancestors ikwu nne ya, kpọọ ndị be nna ya, kpọcha ya kpọọ ụmụ mmụọ ọbụla nọ na ngwurube nna ya ndị gboo felụ nke enwe ọzọ onye na-echukwa kịta akpọkwuo m ya si ya bịa were oke gụnye na ebe na-enye ndị ichie ihe maka na ọ bụrụgo ndị onye ichie akpọọ m ha niile nyekọta ha niile nri ọnụ. Nke ịtọ ihe emeriri ka onye ọdịnala Igbo ka i wee kwụrụ n'ụkwụ gị na-abụ maka na ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ na entities of power so gị na-erite ihe n'ebe ị nọ, nwanne ị nwere ihe ga-eme gị. Ụfọdụ ndị mmadụ jewere mba obodo oyibo, ụfọdụ jewere mba Naijiria, ụfọdụ jewere Abada, ụfọdụ jewere Port Harcourt, ụfọdụ jewere Lagos. Mana mgbe ọ na-achọ ịpụ, o werere ọjị kpọọ ndị ichie ebe nne na ndị ichie ebe nne ya si ya bikonu na nna ejekwa obodo Lagos, na nna eje Abuja, na nna eje obodo oyibo, bikonu meenụ m introduce to ndị ichie nọ n'obodo a na-eje nru ụka ka ha mepere m ụzọ akụnụba. Imeghị ya. Ịmụrụ na each city ọbụla ị nọ na ya taa nwere entities of powers na-agọba ya na ndị ichie na-agọba that city. Ịmara mgbe ị bịa agwa ndị ichie ebe nna gị nakwa ebe ị na-eje, a sị na nwata gwa okenye ebe ọ na-eje gwa ihe ọ ya ekwu na oruo, ịgwa ha nakwa ebe ị na-eje ha emee gị introduce to ndị ichie nọ n'obodo ahụ. Ka mma atụ, ana m alaika ihe ọmụma atụ maka na ọ ga-eme gị ichefu ihe m kwucheta ihe mma na atụ. Ọ bụrụ na ibi lese n'ibi Lisbon n'ibi Lisbon dị na Portugal, ma ọ na o nwere onye nke gị bi ebe anwa, ma ọ na o nwere enyi gị bi ebe anwa, ọ wee bụrụ na ị nọ na Naịjirịa i wee chọọ ka ije gbaa mbọ jee mee hustling na Lisbon, onye anwa ijewe ebe ahụ ruo enyi nwoke a wee sị ngwa gị bịawa, ma ọ gị sendị onye a isendị onye a o wee jebute onye a na airport house onye anwa, nwanne ana m achọ ịgwa gị na 50% of your problem have been solved. Gị na onye na-eje Lisbon ije mee hustling mana o nwere onye ọbụla ọ ma na Lisbon atọ abụrụ ofu. Etu a ka ọ dị na mmụọ. Ịgwa ndị ichie ebe nna gị na ebe ị na-eje n'ịchọ ka ije weta ihe ọma dị na mba wenata ya ụlọ, ha emee gị introduce to entities of powers na akụnụba nọ n'obodo ahụ ka o rubere gị isi ka ofu. Mana ụfọdụ ndị mmadụ na-efe ala ime nke a. Ọ bụrụ na ị merọ nke a bifo ijebe mba ofesi ma ọ jewe ebe ọ na-eme hustling, ịgwa m ka agwa gị ihe a ya eme etu a ga-esi mezie n'afa gị. Nke a gaa. Nke ịtọ bụ na ị kwesịrị entities of powers arụsị dị be nna gị ije wapụrụ ya ọjị mawa ya akwa gwa ya na ị na-ejekwa ebe ị na-eje ya biko ya kwutoro gị. Ijekwa na arụsị ikwu nne gị wejekwara ya ihe mere sacrifice gwakwa ya nekwa ebe ị na-eje ya mee ka ihe ọma ruo gị aka. Mana ọ bụrụ na ịbụ onye ndị emebigoro arụsị dị be nna ha fisikali, ma ọ bụ na onwe ọzọ onye na-echukwu ya na be nne gị ma ọ na be nna gị, o nwere ka anyị si eme ya. Adị m anọ n'ihu arụsị m kpaa arụsị anwa mere sacrifice nye ya okie ka ọ kwudoro gị. Nke bụ eziokwu na ụmụ arụsị ị na-efiri na onwe ọzọ onye na-enye nri ma ọ bụ na-emebigie. Nke bụ eziokwu na unu emebiri ihe unu buru artifact isi mmụọ ka eji eburu bututu ụfọdụ ukwu ọjị dị ebe anwa, mana dị menụ mmụọ nọ n'ime ana. So ọgwụgwọ na onwe onye na-enyezi mmụọ nna be nna gị nri ma mmụọ na be nna gị ihe, that will not stop you from ịgbọkwu mmụọ anwa gbuori ya maka na ọ na ya. Ime etu ọ ga-enye aka wee chara gị ụzọ gbughere gị ụzọ. Ihe ịmara ọ bụ na ndị obodo ahụ niile na-eji obodo ị na-eji eme hustling ha nwechara mmụọ dị iche iche. Ndị gị na ha na-emekọ biznes ha nwechara mmụọ ha ji eje, ha nwechara mmụọ na-eso ha, mmụọ ha satụrụchara bifo ha abịa obodo anyị bịa mee hustling like you. Ọ bụrụ na ị kwadoro anwa akwado, ndị kwadoro akwado akwapụghị n'ụzọ. Ndị sụrụ oyibo si na he who does not plan is planning to fail. So adị agba aka achụ ihe na-ata alụ. Ịghọtara ya? The more the entities of powers si na agbụrụ gị na ikwu nne gị ma ọ na ikwu nna gị na ndị ichie kwudoro gị, nwanne ihe ga-agaziri gị. Mana ọ bụrụ na ị gwara ha ị maa na ịnọ ka onye kwụsọ ọsọ ya, ndị kwadoro akwado abịa ha agafee ego n'ụzọ. O nwere ndị ga-asị na abịakwute m n'ime ọsị na ha anọgo obodo oyibo 10 years, ụfọdụ asị na anọgo 15 years onwe ihe ha nọchapụtara. Ọ maka na ha kwadoro akwado, ha emere ihe ha kwesịrị ime. Ife ụmụazị batara wute 3 years 4 years 5 years ha eburu ike. Ịmara etu isi wee kwado nke ọzọ a na-achụ aja, ị kwesịrị inwe onye na-achụrụ gị aja. Nke bụ eziokwu na o nwere ụfọdụ n'ime ụnụ ka bi na taụn ebe ha bi abụrụzi ebe ha nwere ike ịchụgbu aja. Mana m nwa na onwe m ebigo m obodo wee bịa Abuja ọlụ anyị wee m nsogbu asị na m ma nata be nna. Nke bụ eziokwu na o nwere advantage dibịa nọ na be nna ya wee na-alụ nwere karịa onye nọ na taụn. Example, ọ bụrụ na
m chọrọ ịchụrụ gị àjà mmeje chụrụ gị àjà. Ọ bụrụ nke mma agbada na siri mbe chụọ eje, ma ọ bụrụ nke mma agbada na ezi gbara ịnọ ma ọ bụ ịtọ adị mfere ịbịa mie. Ọ na be nna aka nọ the bush part ebe mma nọ wee mie abụrụ problem. Enwere ike na ọ na taụn agwagodo gị jee chụọ àjà, mana o nwere ebe ihe esi chụọ àjà maka na ị nọ na taụn. Ị nwere ike ịchụ àjà ụfọdụ, o nwere àjà ụfọdụ ya bụ achụpụrụ gị enidie na àjà ahụ ga-anọrịrị 24 hours. Ọ bụrụgodo nke ahụ emezi ebupụ, ma anyị nọ na taụn, o nwere ike ọnwụ na ibi na siti a na-aza ile everyday. Ịchụpụrụ àjà n'ime abalị bifo ụtụtụ erima ma ha ndị na-aza ile aza na everything. So onye batara ikwesịrị inwe dibịa dịka anyị nwawo ndị na-achụ àjà. Adị m agwọ ọgwụ igbu mmadụ, mana onye chụ àjà na ịlụ awele na ịchụ àjà ihe ọma, na ịlụ ezi ọrụ ọbụla ịzọpụta ndụ tọpụta ndị eji eji ụdị ọrụ aka m na-alụ. Ị nwee dibịa ga na-achụrụ gị àjà. O nwere ike ọ bụrụ na every month ịgwọ dibịa ọ chụọrụ gị àjà, chụọrụ gị àjà ihe ọma. Ọ bụkwanụ na n'iwu onye na-eji afịa, ị nwere ike ị na-eji afịa iwu onye ahụ na-achụrụ gị àjà biko ha chụọrụ gị àjà wele àjà ihe ọma, ọ chụọrụ gị àjà. Ị bụkwanụ onye na-eme biznes ka nwoke na-afụ n'anya ka nwaanyị na-afụ n'anya na-achụpụrụ gị àjà. Ime ọ na anya na-achụpụrụ gị àjà ụzọ ga na-eghelu. Ịgbazi na mmụọ anya ọ na-adị ụka na iwetara 10,000 ma na iwetara 20,000 wee chụọrọ mmụọ àjà na ọ dị too much. Mana ile ofu ozi na ihe 10,000 na 20,000 nwere ike ibupụrụ n'ụzọ na ọ dị too much. Mara ka esi achụ àjà. Nwee dibịa na-achụrụ gị àjà, na-achụrụ gị àjà ihu ọma, àjà mbupụ mmehie. Ụmụ àjà niile adị ka mkpa. Àjà eji akpochapụ ụchụ. Atụchara ụmụ àjà ka ụzọ oghelu ka ịpụta ihe ka ị wee dee ude. Aka bụkwa onye nke Ugochi tubelu Oraifite. Onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe nkọwara taa maọbụ ihe m kwupụrụ gboo maọbụ ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, ịkpọtụrụ m na sendere meseji na WhatsApp 08057837672 Ugochi tubelu Oraifite. Sendere m meseji, tụrọpụọrụ m meseji. Anyị na-agbakwa afa nke ọma. Ịtụrọpụọrụ m meseji ka anyị gbaara gị afa, maka na onye ajụjụ ada na-efu ụzọ. Ka anyị mara ihe bụ root cause of your problem, ka anyị wee dụọ gị ọdụ wee nyere gị aka, wee rụọ ọrụ gị ọrụ ka ị wee pụta ihe. Ọ gwara ihe ọzọ m gwara, mana ọ bụrụ na ị nwere ego eji alụ ọrụ, nwere ihe nkọwara si nụ na Ugochi tubelu Odinana temple is located at the east. Yes, is located at the east. So east wee bụ ọwụwa anyanwụ si apụta. Ebe ọ bụla ị nọ all over the globe, ọ bụrụ na ị nwere ego iji alụ ọrụ na ego kọrọ gị, face the east. Remember Ugochi tubelu Odinana temple. Call your ancestors. Gwa ndị ichie ndị tọrọ ntọala ọdịnala Igbo ha biko ha mee ka the flow of grace and favor nke si na anya bụ activities anyị na-eme na anya bụ Ugochi tubelu Odinana temple. Anyị na-aga ọjị ụtụtụ ọbụla, na-atụ nzu, na-atụ edo, na-atụ nkwụ ọkụ, na-eme sacrifice, na-egbu anụ dị iche iche, na-agọrọ ndị mmadụ ọfọ, ndị enyi anyị ma ndị kụrụ arụsị anyị mba ma ndị enyi anyị ndị na-eweta ego na-asị anyị na-egburu mmụọ anụ. O nwere ndị wụ na everyday ọbụla m na-aga ọfọ na temple na mma akpọrịrị afa ha maka na ha bụ ndị enyi ya bụ temple, bụrụkwanụ ndị enyi m. So o nwere ndị anyị na-agọrọ ọfọ everyday na-akpọ ha afọ. Iwu na m weta ọjị everyday na mma agọrọ ha ọfọ ndụ. Ha gụnyere ndị kụrụ mmụọ mgba na ndị wetakwara ego si gbuoro mmụọ anụ. Adị m echefu ha. Mana gị nwe onye nwere ego mana edishọn ị nwere ego, i were ọjị fesie east kpọkuo mmụọ a si ka ike na mmụọ na-ejere ozi ka ha grant ya favor. Ọ bụrụ na ị nwere ọjị, were nkwụ ọkụ kwuchie Paul libation, tụọ nkwụ ọkụ n'ala facing the east. Ọ bụrụ na ị nwere ọgwụgworo sọ onye mkpụrụ ịnọ tinye n'ọnụ wee kwubie okwu, ikwucha ihe ị chọrọ, ịbụpịa 4 times, 4 times. Representing afịa na-anọ ụbọchị na-anọ. Imesịa ya, iwere obi niile na-eme ihe ha m kwuru. Nke bụ eziokwu na before ime ya, ihe dị mkpa consistency, don't miss any day. Mee ya 14 to 21 days, iwu na ị ga-enyere testimony. Mana echefukwana, ọ bụrụ na ime ihe a m gwara gị, ọwụ na ọwụ ọkụọrọ gị, echefukwana isi ya testimony ma ọ gbuoro mmụọ anụ. Maka na ekene nwaanyị na-agwa akịdị ka adị agwọta ọzọ. Mana ọ bụrụ na ị nwere ego eji alụ ọrụ,
maka igboro mmụọ anụ ka iso na ndị a ga na-agọrọ ọfọ n'ihu mmụọ a kwa ụbọchị kwa ụbọchị. Udo dịrị ọnụ. Ekwuo na maka kpọọ na maka fon nọmba m, send ya message, aga m enyere gị aka. Our mission is to help people live better life. Ya gazienụ, ndewonu. Ka ọmaka mere nwoke mere nwaanyị.